Akwụkwọ abụọ nke Ihe Mere, isi nke mbụ. Solomọn nwa Devid wee mee onwe ya ka ọ dị ike n'alaeze ya. Jehova bụ Chineke ya wee nọnyere ya, mee ka ọ dị ukwuu hinne. Solomọn wee gwa Izrel niile okwu, bụ ndị isi usuu niile nke nnu ndị ikom abụọ na ọgụ iri na nke usuu niile nke ọgụ ikom ise na ndị ikpe, na onyeisi ọbụla nke Izrel niile, bụ ndị isi ụlọ nke ndị bụ nna. Solomọn, ya na mkpọkọta ahụ niile, wee jeruo ebe dị elu nke dị na Gibiọn, n'ihi na n'ebe ahụ ka ụlọikwu nzute nke Chineke dị, bụ nke Mosis bụ ohu Jehova mere n'ọzara. Ma Devid siri na Kiriat Jearim bugota igbe Chineke ruo ọnọdụ nke Devid doziri ya, n'ihi na ọ mara ụlọikwuu nye ya n'ime Jerusalem. Ma ebe ịchụ aja ọla ahụ, nke Bezalel nwa Uri, dị n'ebe ahụ n'ihu ebe obibi Jehova. Solomọn na mkpọkọta ahụ wee chọọ ya. Solomọn wee rigo n'ebe ahụ ruo ebe ịchụ aja ọla n'ihu Jehova, nke dị n'ụlọ ikwu nzute. O wee suo nnu aja nsure ọkụ abụọ na ọgụ iri n'elu ya. N'abalị ahụ ka Chineke mere ka Solomọn hụ ya anya, o wee sị ya, Rịọ ihe m ga-enye gị. Solomọn wee sị Chineke, Gị onwe gị emeworo Devid nna m ebere ukwu, i wee mee m eze n'ọnọdụ ya. Ugbu a, Jehova bụ Chineke, ka okwu gị nke ị gwara Devid nna m bụrụ ihe kwesịrị ntụkwasị obi, n'ihi na gị onwe gị emewo m eze otu ndị bara ụba dị ka aja ala. Ugbu a, nye m amamihe na ihe ọmụma, ka m wee na-apụ apụ na-abatakwa abata n'ihu ndị nke a, n'ihi na onye ga-ekpe ndị gị nke a dị ukwuu ikpe? Chineke wee sị Solomọn, n'ihi na nke a dị gị n'obi, ma ị rịọghị akụ maọbụ ihe mkpakọta maọbụ nsọpụrụ maọbụ ndụ ndị na-akpọ gị asị, ị rịọghịkwa ọtụtụ ụbọchị, kama ị rịọworo onwe gị amamihe na ihe ọmụma, ka ị wee kpee ndị m ikpe, bụ ndị m meworo gị eze ha. Enyewo gị amamihe na ihe ọmụma, m ga-enyekwa gị akụ na ihe mkpokọta na nsọpụrụ nke ndị eze ndị buru gị ụzọ na-enweghị otu a, ọ dịghịkwa onye nke ga-eso gị ga-enwe otu a. Solomọn wee si n'ije o jeruru ebe dị elu nke dị na Gibiọn, si n'ihu ụlọikwu nzute bịaruo Jerusalem, o wee bụrụ eze Izrel. Solomọn wee chịkọta ụgbọala na ndị ịnyịnya. O wee were nnu ụgbọala atọ na ọgụ iri na ọgụ nnu ndị ịnyịnya na nnu iri, o wee doo ha n'obodo ụgbọala na n'ebe eze nọ na Jerusalem. Eze wee mee ọlaọcha na ọlaedo ka ọ dị ka nkume na Jerusalem. O mekwara osisi sida ka ha dị ka osisi sikamọ nke dị n'ebe dị ala ala n'ụba. A na-emekwa ka ịnyịnya Solomọn nwere si n'Ijipt pụta n'ụsụ ka ndị ahịa eze na-anara ha, otu ụsụ n'ọnụ ahịa ya. Ha wee mee ka otu ụgbọala rịgota si na Ijipt pụta na nnu shekel ọlaọcha na ọgụ iri, na otu ịnyịnya na ọgụ shekel asaa na iri. Otu a ka a na-ewepụtara eze niile nke ndị Het na ndị eze Siria site n'aka ha.